Okay, now sing it with me now. Sing it, listen. I go to visit my friend. I ask him where you go. I see my friend. I see ya. I see my son, yeah. Cannot come inside. What can you fair? What can you fair? What can you fair? If you're going to be there, sing it. You might want to guys in China. You might want to guys in America. You might want to guys in London. If you need it. Ugwumba ugwu a na-akwere Igbo ọnụ okwu Igbo jibiri gee Ugwumba nọdụbe Ugwumba dekọta TV gị nso ma Ugwumba na-aga ihe gbasara Ugwumba ọ ga-adị gị mma uzisa na ozi Ugwumba maka na Ugwumba ji ezigbo ozi wee bịa udo dịrị unu Ugwumba ọ dị mma Igbo ndị jiri enye wee chi ọzọ anabata m ogunu n'oge Ugwumba nke ụbọchị taata dịka unu mana ọ na-abịara unu n'ihe onyonyo a n'izu ụka ọbụla na mmanụ ya anya mere ọ bụrụ na ọ dị ndị chefuru ọ bụrụ na ọ dị ndị kwesịrị ịlụtara sị ha na orukwa na mgbe anyị ji eme Ugwumba biko kpọọ ha n'ekwentị ma ọ bụ zie ozi ka ezigara ha sị ha gbatakwa ọzọ ha gbatakwa bịa na oge ndị Igbo eruo na Ugwumba eburu nabata ọzọ ya mere n'ụbọchị taata nwee na-asụ unu biko ka anyị nọrọ mma maka na anyị eburu nabata ihe anyị ji bịa bụ ihe mara na tupu anyị emesịa ya na ọ ga-adị gị mma enwe nkenke oge a na-enye anyị ọ bụrụ na anyị ga-agbado ukwu anyị ga-eme ka ya bụ oke nkenke oge bụrụ anyị ihe buru ibu Igbo bụ Igbo daalụnụ ajụjụ nke a sikwara ike ọ bụrụ na m anụcha m na di m gbachaa akwụkwọ wee chọpụta na di m enweghị ike ịtụwa nwa ime n'ihe ya anaghị ekuni anyị ga-ebidogo na mbụ jee n'ụlọ ọgwụ nenekwa ihe merenụ o ji wee dị otu anwa ọ bụrụ na ihe ndị dọkịta ga-enye anyị ọgwụ ka mara ma ihe ya ọ ga-ekuli tụọ mara ma ọ ga-ekulide na-ewelu marụ ma ga-amụta nwa na akwụkwọ nsọ mere ka anyị mata na enweghị ihe onye nwaanyị na-apụghị ime ya ga na-etinyekwa ya n'ụlọ ọgwụ na-etinyekwa n'ụlọ nke Chineke mana ọ bịa na-emechi ihe niile ahụ na o nweghị isi ọnọdụ anwa ifu na achọkwa otu ọzọ ndị omenala be anyị si na mgbe gboo ọ bụrụ na nwoke atụwawo nwunye ya ime ọ chọghị ụmụnne nke ga-enyere aka ka fụ na ngwuru anwa emechiro kama ọ bụrụ na-emechi ihe niile anwa ọ bụrụ na nwoke anwa atụwawo nwaanyị ime atụwawo m ime ihe bụ na m ga-ana dede ebe m na ọ gwara m gbachaa akwụkwọ ịma na akwụkwọ nsọ si na ihe Chukwu jikọrọ ọnụ mmadụ atinyekwa n'aka mana ka o si dịkwa m n'uche nke anyị ji bụkwa na mmadụ na asị gị na ọ naghị emegharị
chijie chiefu ịnọrụ ayi amara m ya ihe o siri ike ka ihe ji wee na-anụrụ di ọkachasị anyị nwa ụmụ Igbo ebidogodi na ndị di gị ịnụcha dị ịnọ ofe afa a ga-ebido na-enyo nwaanyị onwekwere ka o si dị onwekwere ahụ na-emegharịkwa mana ndị na-enyi ihe ama na ọ bụrụ gị ka o siri aka ya aghatụgharị uche enwekwara ike ọ bụ na nwoke asị na ọ na ha emegharị anyị tụgharị uche ọ dịkwa ya mma maka na m furu ya n'anya ka m ji wee nụwa ya ọ dị ya ma o nwere ike o nwere ihe ndị be anyị na-akpọ iru onye mmadụ n'aka o nwere ike osi anyị kwazi isi ọsị m ọrụ enyi ya nwoke ọsị ka alụnye m n'aka ya ọ nwanne ya nwoke maka na ihe emewere mgbe Igbo ọ bụrụ na onye a anaghị emegharị ịhapụ na ya gị nwa nọrụkwa otu anyị mana ahụ onye a ga-anazi ihe m ga-ebe ka ihe ga-eme ọ ịlaghachi adị m nwa ma nnaghachi azụ bikos anyị eme na abago m aba onwe nlaghachi azụ mana mbido nwoke abụọ akwa gị ka ọnọdụ dị ọ gwara m ebe ọ na ọgwa m agwa ọ ihe mụ na abụọ ga-akpa ihe m ga-eme bụ mụ na nwoke anyị ga-anọdụ ọdụ wee kpaa ya akpa ma ọ bụ mụ ịpụwa ilo ma nwoke a ga na-anakpute ọ ihe mụ na nwoke ahụ ga-akpa m hụ ya n'anya nke ukwuu m ga na-alụ ya gaa n'ihu na-ekpekwa ekpere ọ bụrụ uche Chukwu ọ ga-eme one day bata ọ na-ala ike na ọwụ kọndishọn ma njele ya mma nlụzikwa safa ọ na-enye m ihe m chọrọ oke ọda akwụ ọtọ chachara ike a gwụkwara ọbaghị uru na m lụwara ya ọbaghị uru na m lụwara eziokwu kekwana ihe wu na m lụrụ di na-ele anya n'ilo n'onidi ịgaba n'iru ile ya Igbo anyị kwuru okwu sị na ọ na-abụ ejiri ihe dị mmadụ mma kwụọ ya ụgwọ ọ bụrụ na o ruo ọ ga-anarụ nke bụ na ọ bụrụ na imetụ nwaanyị aka n'ebe ọ tọrọ ụtọ ọ chapụọ ya n'ihu ya mere n'ụbọchị tata a chọrọ ịga kpọtara unu otu onye bụ onye ya bụ inu kọwara ndụ ya n'ụdị pụrụ iche onye na-ekwu maka ya bụ nwanne m nwoke onye ji Ọsọfịa wee mara Maazị Nkemonwo bụ onye na-eme ihe ejije nke ụwa niile mara amara nke awụrụ na-abịa na Nollywood na-ekwu okwu ndị na-emeta nke ọma ma ọ bụ iche onye na-isi mmadụ na ọ na-aṅụta nkwụ n'ihi ihe o mere eme a na-akpụ ya n'ụbọchị taata anyị na Nkemonwo ga-anọrị nwee sido biko nọrọ ọfụma ka anyị na-ekparị agba nke mbụ nke nkata anyị na ya nwere Igbo bigbo daalụ afọ a na-eto eto dị iche na afọ onye na-aza n'ife dị iche iche afọ nne na nna m gụrụ m bụ nke m akọ na m nwa abụọ ọkụ enwere nke oyibo agụrụ m mana atụfuru m ka m tonite afọ nna m bụ Owo nya ọnya kpatara nji wee gbubiri zaba nke m Owo nya afọ abụ afọ agụrụ m ọ ya bụ ịkpọ m ama na ịmara olu m ụlọ mana ndị ọzọ a na-akpọzi m bụ afọ otutu afọ ife ichiru afọ ife na-eme ụfọdụ si na ọ bụ Ọsọfịa a na-akpọ m Ọsọfịa na-emechukwu nchie nya bụ Ọsọfịa echi abụ m onye fim na-eme ife onyonyo ejije nya onwe nka na-akọwa ọka iwe mara na ịkọwa onwe m eteka onye ọbụla na-akpọ m nke dị ya n'obi ejije mmele dịva mma n'obi afa nza na ejije akaba ya na-akpọ m ya na afa m erike mkpọbịa ma na ọsọsọ afa ka ya aza abalị mụ na afa nna m gụrụ m bụ nke m akọrọ m Owo ya na nna m wee na-akpọ m nke Ọsọfịa fada na-akpọ m ụkwa a na-akpọ m ife dị iche iche abụ m onye ejije abụ m onye bụ ndị na-achịkọta ife na ụfọdụ a na-akpọ ya produsa n'ọnụ oyibo abụkwu directọ n'ọnụ oyibo onye na ana m agba na-eche eche n'ụdị ya maka ebido maka ide na-ede New Masquerade Zabruda Yafa dechade nke a na-akpọ Basian Company abụ m onye Udi Ameg na Udi n'Enugu steeti na Umuneke gbam na Nigeria ejere m akwụkwọ University of Ilorin ejere m akwụkwọ na IMT Enugu secondary bụ na Nsụka ka njere Nsụka High School primary bụ St. Paul School Nsụka ịma na tupu mmadụ apụta mebe nke ya ọ ya amụ
enwere ike sị na ihe abụ apprentice tupu ime free ihe agbagoro boy ịgbacha boy eduweghị ụlọ nya agbara mbọ ịgbata boy ọnụ m n'ife gbasara ejije na ife onyonyo alụgo m na ụlọ telivishọn NTA lụọ nke a na-akpọ ABS Anambra bụrụ ka mgbe Anambra ka jikọrọ ọnụ o nwere ife na ji nwe obodo kwụbara mgbe ABS vaka mbido na-alụ anụmalụ bụ NTA na-eme ife ejije ma ịgụ news Igbo ma ịkọ ife dị na Igbo department kene mesie bata na nke oyibo anyị megide ndị ATV Anambra Television mgbe ahụ ji m kwụbara ya wee kwụbịa anyị sị na ife ọfụ na-esi ọfụ anyị mara isi wee jebe ebe a lụọ nke anyị alụ ebido n'ide ife a na-aga na-eme ife nke mmadụ ejije a na-aga na-eme bidokwa na TV tupu ọ bịaba na nke a na-akpọ fim na sinima nya eso na ndị na-edi ya mgbe anyị anọkọtara akpọọ m sị m bịa dị anyị na iPhone ị na-edeta nke ndị telivishọn ndị onyonyo ọfụma bịa ka ideela anyị nke anyị na nke anyị bụ nke ọra ọ Naijiria nwa mpụta debe Zebrodaya Fanya New Masquerade senior banye nke a na-abasa and company Madam the Mother is a matter of cash edeta m ọnụ m dekwuo nke a na-akpọ Memorial Hospital anọ na Badagry wee na-ede mgbe ahụ the day tells my moonlight ndị niile na-ede na-achapụ achapụ akpọọ m sị m na ọ na-achapụ achapụ wee nye m banye m ife nkwanye ugwu iji gosi na ife ị na-emedola anya na na-emetụ ya ọfụma maka onye achịjide ka o ji ọma na ya na-emebe ọfụma ife enyekwu mmadụ ka agbanye kerozin n'ime wee nwere ọkụ banye mebie mana ife mmeri n'ụlọ akwụkwọ abụrụ ife gbasara ife a chacha mana otu esi nye m nkwado na ya ntinye isi na ya ọ bụ tigbuo ọ bụ zọgbuo na mmeri isi njedebe onye bụ na efu m ebe a taa ọ dị mma isi na ọ bụghị ya ka i mere n'ụlọ akwụkwọ ọ bụ natara chi ọdị n'ọbara nna gị o mere ihe anyị nọ n'ugbo amara m ife mebụ na ọchukwu ka anyị ajụ a mana nna m enwero ohere ọ dapụtara n'iru nna m ife a na-akpọ opportunity ime ife a na-eme ọ bụrụ nke ọ dapụtara n'iru nya ọ bụkwuru ikekwe ọ bụrụ na nna m aka emie ma ọ bụrụ na ọ dapụtara n'iru nna m nwa kwetara na ọ bụ onyinye Chukwu maka ife mmere bụ nka na ụzụ injiniarịn ka m gụrụ n'ụlọ akwụkwọ gosi anya pụta ife nwa ka na-adọ m alụbụ na ana m eje na TV fụ na ebe fa na-emechaghị ife onyonyo ma nke redio na-eje ebe a ka mmalụ mafa ya enye m ife mmekwu anafa enyebi ime obele ife a na-atọ rinne a na-akwụ ụgwọ mana ụgwọ bụ ikeketa orie ka eji akwụ onwe mgbe ọ na-aba akwụ agụgwọ kwụkwa ndị kwụrụ gị ụgwọ ma ya bụrụ na idozi o wee bụrụ ife dị mmadụ na mmụọ a na-akpọ ambition nya ewerọ m adịm ego anya n'iru ego ya akwụ mgbe a anya ruru m unu nye nkwa m ohere ka m mee ife a m chọrọ ime ife a dị n'obi ife a na-enwu m ọkụ n'isi o ruo oru ha ọ nalụ ọ dịrị anaghị mma so nya ka m megide ewee mataba onye mbụ oke Marcus Nwegwu ife mere bụ na oge ebidoro ife wee metụ afa nke a na-akpọ living in bondage ya bụ izizi eme mgbe a mụ na ndị Basi and Company nọ mgbe egbe a na-eme bụ Madam the Madam is a matter of cash eso m ede mụ nwa bụ maneja fa ana m ede ana m ahazi ewefa kpọọ m na Lagos sị m na o nwere ife a chọrọ ime wesiwa mba a jidegodi ya na aka ka jigodoro m ndị kpọrọ m bụ Kenneth Nnebu ndị na-eme o nwere onye ozilo kedu m afịa bụ Kenneth Okonkwo na Polo bụ oke Ogunjofo na Kanayo ihe wesifa fachelugodo mana mgbe emesịa living in bondage wefa kpọọ m sị m bịa tapịa anya n'oyibo maka fa amagụ na ana m ede ife odide Ken Nnebu onye nwe living in bondage wee kpọọ m wee bịa ọkwọta m nnọọ dobe m n'ofu ọnọdụ
egotere m ife nchọrọ si m mmụta pịarịa anya n'oyibo odidie wee debie nya na esoro mmie na ngosi mana ịtapịa bụ mmụnwa mere ka m mesịrị nke a ịma na o so na ndị izizi enwe nke a kpọrọ Circle of Doom ya bụ nke ebo emere ka e mesịrị Living in Bondage ewefa kpọọ m Ogunji Ọfọfa esi m bịakwa n'ọda wee bịa solufa mee nke a sokwala hazie ife edemede edere maka ya ahazicha anyị eme enya ọ gaa afịa ewefa kpọkwa m ọzọ si m bịa na nwere nke ka anyị nọrị na Badagry Dan Oluigbo na Tony White mere ibe ha afafa wee bịa fụ anyị mụ na Chris Obirapụ wee kpọọ m sị m ebe m na-ede ife odide na ife a na ọ dapụta anyị wee je welu ife anyị dere wee hazicha anya mụnwa wee rapụrụ Badagry ebe m nọ gbadaba University Nsụka ka nje ghọta ife gbasara osu n'ibi maka ife a bụ ife gbasara osu ka nje ghọta ife dị n'ime ya wee lụọ ghọtasịa ife dị n'ime ya jụkasịa ajụjụ gụkasịa akwụkwọ nke m gụrụ ndị Igbo dere n'ife gbasara osu nwa na chita azụ bịa degharị anya onye bụ nke a kpọrọ Taboo mụnwa dere Taboo eso ngwarị ndị ọzọ maka onwe ife na-eme na ide ife a isi ka i were obụrụ nke usoro dee anya maka agwa ofu onye fụrụ na agụ eke mana ka anyị si eme nke a bụ ọ na-akpọta enwe ife a na-akpọ workshop anyị anọkọ ọnụ anyị ezukọ ndị na-ede ede onye ọbụla na-atụta ọgụgụ isi ya anyị ahazie anya fatụtachara mana mụnwa jeziri hazie ya ka ọ ya adọ ee ịma ife dị na ife onyonyo nwa bụ o nwere ụfọdụ nọ n'odide o nwere ụfọdụ nọ n'azụ ndị a na-akpọ ndị nọ behind the camera facha niile so na ya fim ọ ya ka m ji chọọ ịkọwara na ebe m bidoro mana ebe m bidoro pụtawa n'iru ife eji ese foto bụ na Taboo na Circle of Doom nyanwụ nke ebe emere emesizi anya wee bata na nke bụ Taboo eso wee hazi nnọọ Taboo n'isi mbido ya wee ruo esi njedebe ya ebe a ka m pụta mee Marcus Nwezi Igwe o wee wube enwefe akpọba m ndị ji ego maka ihe jiri ego mgbe a onwe ka esi mekata mụnwa sị na mma arapụziri ya ịkpọ m akpọ ka nje kpọba ndị ji ego wee mee nke a na-akpọ ikuku wee buru ya gbadaba desi anya jebe jụba ndị na-ele afịa ndị a na-akwado ndị na-eme ife ejije bụ marketers biko na nwere ya akwado nka mme nke nụnwa ije ome nke ọsị maka mgbe anyị ife aka na-ebido nwere chọrọ ịtụnye gị na njọ mana emekọta nwe ndị kwetara mụ na fa emebi ya ana m enyefe otuto maka afa nwara mmadụ isi ka m tinye ego m ebe a ọ bụrụ ife dị ebe a na-akpọ risk na-amara ihe ọ ya amụta nya emezie m Taboo emezie m ikuku nụ olele ọfụma eri mgbe m mere ikuku a otu aka nọ na-eme nke ma emegidekwu m elebe nke m elebe ma ele chile ego ntinye na ya ma ele emekwa nke ndị mmadụ hello oga anọ m n'ahịa kịta ngwa ahịa wee bụrụ atụrụ taba ma ndị bere go sef mba sa ọ bụrụ na ọ bụghị ngwa ahịa My Cream gaa zụtakwana my gịnị My Cream emekọtakwana gaa zụọ achịkọta ekwu ọnụ a na-ebutere m ndị ahịa ọ bụrụ na ọ bụghị My Cream wenatara m ego m My Cream energy saving bulb, My Cream flood light fittings, My Cream solar energy fittings, My Cream street light fittings, My Cream na maka My Cream ya bụ ọkacha mma My Cream bụ akụrụngwa eletrik oyibo rụchara aka na-awụ onye zụrụ My Cream zụrụ ahịa uru maka na arụrụ ya ọka aka ma dịkwa mma anya anyị nwere My Cream energy bulb, My Cream flood light fittings, My Cream street light fittings, My Cream solar energy fittings. Ọ bụ ụlọ ọrụ OGC Nigeria Limited bụ nke isi ụlọ ọrụ ha dị na shop D555 My Cream Plaza opposite block 3 electrical station Alaba International Market na-ekesa ya bụ ngwa ahịa na mba Afrịka niile akara ekwentị 08033002849 ya na 08034353644 My Cream ịkara aka Opurobios Igwe Ejenga. Ọ dị mma biko anyị ga-adọbiri etu ahụ maka na oge adịghị ịma a na-eme ọnwa dịka unu mana oge anyị pere mpe mana anyị na-asị unu bido biko ọ bụrụ na unu ga-abịa ịkwagide anyị ọ bụrụ na ndị nwere nke ha na-azụ ọ bụrụ na ndị nwere ụmụ ahịa ha na-azụ maọbụ ihe ha na-emepụta maọbụ ọrụ aka ha na-arụ ụmụ nka na ụzọ ha na-eme eji mara ha ọ bụrụ na ha ga-apụta wee kwado mmemme a anyị mana anyị ga-esi na nkeji 30 anyị nwere wee banye n'otu anwa anyị mara na anyị ga-esi n'otu anwa wee banye n'ịchọrọ nke anyị n'ime ka ọ bụrụ na erute ebe ahụ ka anyị na-ekwu ya gbawanyụ maka na eziokwu dịka ndị kwuru okwu kwuru asị na aka mma n'oyibo ya mere ọ bụrụ na ị chọrọ na ị ga-anụ eziokwu na-anụ Igbo
ekwena ka ụmụaka gị bụrụ sụsụ oyibo ka ha na-asụ. Nke a bụ ndụmọdụ pụrụ iche. Ekwena ka ụmụaka gị bụrụ sụsụ oyibo ka ha na-asụ, wee ka ha na-asụ oyibo na-asụ Igbo, maka na n'eziokwu agamnihu nke asụsụ na omenala Igbo dị n'aka ndị dị etu a. Ọ bụghịkwa ikpere arụsị ka m na-ekwu, kama mmadụ ịma na ebe o si bụ nke a. Mata mana ọ ka bụ n'oge Ugwumba, anyị ma m na anyị ka na-anọrị ọfụma, ama m na anyị ka na-emeta gị mma. N'ụbọchị taata achọrọ m ịkpọbata otu ezigbo onye m nwoke bụ Manuel Udokwu. Ọ dị okwu pụrụ iche o kwuru. Ịma na okwu a na-ekwu ugbu a bụ akụ ruo ụlọ. Gịnị kpatara akụ gị ga-eji ruo ụlọ? Ọ bụrụ na ịnọ mgbe a nụrụ anya, ọ bụrụ na ịnụrụ akụkọ etu o si daa mgbe ahụ, ị mara na ọ ka mma. Igbo anyị kwuru okwu si na ọkụkọ na-akpa ufe akpa nne anya ufe akọ na ya, maka na n'eziokwu ịmaha na ihe ị na-achụ na ihe na-achụ nke ka ibie. Ndị be anyị kwuru okwu si na maha mmiri sọfetegoro na nke dị n'ihu nke na-asata nke keriri ibie. Ya mere ndị na-agwa unu n'ụbọchị tata ka mkpọbata anya bụ ezigbote oke mmadụ n'ala Igbo, onye na-emekwa ihe ejije, ka anyị na-ekparịa maka nkata ọ dị okwu dị mkpa o kwuru. Ụfọdụ n'ime unu nwere ike ọ bụrụ na unu na-apụghị na nke a kpọrọ ịntanetị mara na ebe o si bịa bụ n'Ugwumba. Ya mere ka mkpọbata Bob Manuel Udokwu, onye ji ihe nkiri wee mara, ka anyị na-enọrọ ya. Opurobios Igwe Ejenga. Sọsọ ndị Igbo bụ ndị ga-eje obodo ọzọ awanyefe ọfịa feme ọfịa ọ bụrụ ụzọ, mee ọfịa ọ bụrụ ụlọ. Ndị ọzọ anyị na fadi wee nwere obodo a bụ Naijiria bịa na ana Igbo fama awala obere ana fama asụ ọfịa, mana anyị na-anabata fafe ebili ọfụma, nwa mmiri anyị, rie nri anyị, bil na ana anyị, mee ife niile a na-eme n'ebe ebi, mana tinye efe nke fa na be anyị fada eme. Anyị amasị ka isi etu a meso ndị ọzọ, maka na etu Chukwu si weke ndị Igbo na ọdị iche. Ife nna ayọ ndị be anyị bụ ndị Igbo, one anyị nwere ị na-etinye na be ndị ọzọ, ma akwa na a na-esi n'ụlọ adị mma apụ n'ama, were kene nwa obele etu a, nwa obele nwantị wenata ya na ana Igbo anyị, maka na iwenata ọ ga-abalụ ikwubara ibe, balụ ụmụnna gị, balụ ma ndị na-ewughị anya ọkụ ma ndị na-ekpere gị ekpere. Ịma na nke a bụ na ana nna gị ka ọ dị. Onye amụrụ amụ bụ na ana ka amụdorie. Ọ bụ na anyị jee n'ezi na-adị sọ mma pụta n'ụlọ anyị adụrọ mma. Ịma na ọ nwere ọrịa ebe onye a si wee dị mma chacha. Ya na ndụmọdụ na-enye na-agwa ndị be anyị bụ ọ dị mma na-ama kwesịrị ọpụta ka ọ dị mma n'ụlọ, maka na akụ zuo ụmụnna ịkụ nsị ana, ajọ obi ana, onye nyere ọrụ taata ọma abịazi yọrọ ego. Amụrụ anyị bụ ndị Igbo ka anyị bụ ndị na-ayọ ayịyọ. Ya na mmadụ na abụmọite inyere ọrụ, inye ofu onye ọrụ, ego anyị ga-akwụ ọ ga-eji enye nne na nna ya nri. Onwe ndị ọ na-azụ ọzụ afa, onye eleghị efe inwe ike mee efe ndị ọzọ. Ya na iji wee zaghị ife ikwu, ndị be anyị bụ ndị Igbo wenata na aka unu n'ụlọ, nwa obele ka Bob Manuel na-ayọ unu wenatanụ, maka na akụ adịgide n'ilo. Ọ na-agakwa ọ bụ na megide nwoke si chọọ dịka afro, akụ adị n'ilo ana oyina onye jebe ikpe igwurube rapụ ụmụnne ya ndị nke fere efe, onye ka ọ baa zaa na ajụ a unu maa na ọkwọ anyị ga-edozi be anyị, nwere ndị ga-edozila anyị ya, maka unu na-eke ife mesi mgbe a nụsị agha. Ọ dịkwa nke nwoke ga-esi wee bịa nnọọ sị nọ na nke a nke ewepụta ka e wee dozie ya n'Igbo. Oke a ka a na-edozi wee luo kịta mee na ụmụ nwaanyị Igbo na-abụ Ọgọst ọbụla fa anata sị ka solu ndị dịfa wee tụọ alụ. Ọ dịkwa nke onwe ndị ọzọ anyị na fadị nwere Naijiria na-eme ọsọ ụmụ nwaanyị Igbo. Ọ mara asụ sụa n'ikwe, onye na-amara asụ sụa n'ana, mana ọ dịkwa nke ote ga sụa n'ana ka anyị sụa n'ikwe. Asị na ntị ga-anụ ihe ọ bụghị ka ọha ka okpu ata. Ya mere biko ekwuona, onye ga-ekwu ekwuona, onye ga-anụ ọ ga-anụkwanụ. Ọ bụghị ikwu bụ ime, ọ bụghị ikwu bụ ịnụ, ọ bụghị ịnụ bụ ime. Ya mere anyị ji na-agwa bido biko ihe anyị ji na-ekwukwo n'okwu a bụ na ọ bụrụ na ịmata na ọ ka mma isi n'ihe mere onye ọzọ maọbụ ihe mere ndị ọzọ mụta ihe,
ị mara na ị ga-agbanahụ ọtụtụ mmakwara dị iche iche mana ọ bụrụ na dịka anyị si na-eme ugbu a amaghị m ka ọ bụ ụkwụ a ka ehi ji aga Ụmụahịa. Ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndewonu Chukwu fụrụ anyị n'anya anyị bụ ndị ezigbo mmadụ n'aha Jizọs ka ọ gọzie anyị.